Di obodo oyibo adọrọ fecha fecha. Ofu nwa agbọghọbịa sị m na ya bụ graduate of FUTO, na ya gụsịrị akwụkwọ mesie service ya wee nweta ọrụ as onye nkụzi na-akụzi nkụzi na 2017. Anọgide one day aunty wee kpọọ ya wee sị ya ma ọ dị engaged. Ya wee sị ya ka ekwe ebe ajụjụ nke si mana anyway na ya dịrọ engaged. O wee sị ya na o nwere enyi nwanne ya nwoke na-achọ nwaanyị. Ya wee na-asị ka ya malụ ma ọ ga-adabalafa. Ya wee sị oke na mgbe ọ na-agwa ya ihe na ya gbara na dịga anyị n'obodo oyibo, ọ bụghị ọtago. O wee welu nọmba wee nye fanabụ wee bido kpaba. Na famesi vidio call ya like ya nnọọ dịga anyị fanabụ na-agba. Ọ sị m ọkwana ya. Ya wee notice nwa obele ihe obido baba. Hai! Nwa obele ife ọ na-aba. Na the worst part bụ ọkpọ ya na phone. Na ya bụ teacher na ya ma mgbanye phone ebe a na-akụzi nkụzi and nọ na private school ka a na-akụzi. Mgbe ọbụla ọ na-eselufe okwu, ịka ya ekwe ọbabago na-aba ya onye iwe ọkụ. Ya na-asị maybe nọ maka distance ịghọta na ịmago the distance between them. Mana ihe a bụ no red flag ya mere ignore. So kwana ihe a na-agakwanya n'edi. Olu one day cousin ya wee bịa, cousin ya nwoke na ya gwara ya o wee malụ wee bagide si na ya da emeze. Ọ sị m na di na anya onyonyo ka nwaanyị ahụ. Na ọkwa ọgha anya onyonyo gị pata nwaanyị dulokwu dọba ka ị nọla ana ya maka for an hour ọ ka na-ekwu ofu okwu. Ihe a na-emekwa. So ka nke cousin ya afọ Mrs. Al, ọ sị na ya chọzi the relationship. Na ihe a mere ebe June. Ya sị without pleasure na nsogbu adọrọ maka na ike agwụkwụ gị enya ji ekpe ikpe ya kpere ikpe gbogo ya kpere ikpe gbede mgbe ọbụla a na-anọ a na-agba mbụ ọbụla nwere every month fa ama na-ese okwu. Ọ sị m ọkwana ya. Ya wee sị na ya chọzikwu. That year, ịghọtago from January till December, olu na Christmas nye jee Port Harcourt na nke nwanne ya je nọla ebe afọ maka na o nwere ife jikọzi fa na ya dechezi maka the guy. Etu ka ya nọ on the 28th of December phone ya ring anyị pikie ọbụla somebody na-akpọsị ama makwa na enyi nwoke bata. Asị kedu enyi nwoke nke ọ because na ya dị echezide maka the guy. O wee si onye dị otu udo otu sị ya na ọ nata wow na ya ma dị ya ngwa na ya nnọọ ka na-ekwu okwu ọ na-alụ the guy phone. Ọ bụrụ na o welu phone enye mmadụ kunu wee phone ntụ ma ọ ga-akpa ya na phone. Ọ na-azalụ the guy phone si na ya bata. Ya na mami achọrọ ịfụ ya. Ịghọta kịta ha kalịpasịa from there ọ gwazi anyị ebe ọ nọ. Ya wee chebe na hotel ebe ọ nọ wee luo. Naanị ya na-abụ nọ 2 days nọsịa ịgbago na-agbasigono Christmas mgbe ya ji wee je na-ebidogo akwụkwọ ya wee sị na ya ga-anabakwa. Ya wee na-akwazịa ebe ya na-akụzi nkụzi na Edo steeti. Ya nwa nọzialụ nọgide si na ya chọrọ ịbịa fịa. Ya sị without pleasure. O wee bịakwa ebe ya na-akụzi nkụzi bịakwa fanabụ nọ 2 days nọsị o wee bịakanaba obodo oyibo. After 3 months abịa mee gị emefe niile dị n'isi ọkwana ya na-agakwa. O wee tile ya akwụkwọ. Eni kparara bụ this guy ya sị na ya da anụzi ya jebeziela onwe na ya da anụzi ya na-ayọ ọsọ biko. Ya sị mmadụ ka ị bịa mee gị emesi ke gịnị ya na-abụ okwugeli ọ na-ese na ịda anụzi. O sị m nne na-ebido nnọọ ebe afọ ka bido na-asị kedu ife ya banye n'ihe anụnwa. Eni kparara m na ya da anụzi o. A ga-ekperi eselokwu nya yọlụ biko a na-asị anya na so biko ka ya nọ na-ayọ. Maka gịnị ya chọrọ ka ifele mie ịgbagodo ịgụcha university pụta na-alụ ọlụ wee nweta di wee nụba. Ihe ka ya nọ na-ayọ this man. Ọ na-agakwa ọ ntịela akwụkwọ ya wee pụta ya wee jebe obodo oyibo. Ọ sị m nne n'ebe afọ ka ya nọzi wee baa moto ndị oshi ya wee lute obodo oyibo. Ọ sị m nne na o nwere ife ya melododo sky mma ya sie nne. Ọ sị na ya mara esi ka ya bata bie dosi deti ya wee clean sie. Nwoke nwanụ ya clean sielu bie kazi anya na-adụzi ọcha. Ya megheli ọ sị na ya na-adụ deti. Ya kwugheli ọnụ ọ sị na ya mara esi nne. Ya sisi nne ọ sị na ya mara esi nne. Ọ sị m na nke kasị njọ wa aka ya ekwu ọkwa mami ya ọkwa papi ọkwa ụmụnne ya aka ya ekwasị na fa bụ ndị oshi na fa ji diga wee na-egbu. Ọ sị m hai Chineke. Ya sị ihe ike a ga-afụ kekwe n'ihe ya mere o nwere ife ya maara.
na ọbụrụkwa nke afọ bụ sọ nsogbu o. Na nwoke wee bụrụ 2 minutes man o. And the 2 minutes a bụ na ọ rigoro elu lituo emesigokwe o. Ọ ga-adọbazi next maybe 1 week. A na-ekwu osi na 1 week baa na 2 weeks. A na-ekwu osi na 2 weeks baa na once a month. Once in 3 months o. Hey! Ya sị kedu ihe a nọ n'ihe nke a. Nwoke wee na-akwụ ya arụ ọkụ, a na-ekwunye adị ime o. Ya dị ime anụnwa na ife a na-eli nyapụta ụtụtụ ya ṅụọ tii, efifie rice, abalị rice, na adịgide rice for 7 months. Ọ sị bụ nne na ife a na-agwa m ihe a bụ na ọ gwabi okwu ya bebe akwa sị na ọkọlọkọdaitis. Onye ego nya ji afịa gotesi ife na ọ ga-anị ya coins na anya change ya nwere ka 1 naira fe ya n'aka. Hey! Ya sị m ihe eke a ga-afụ. Ya wee sị na ya ga-achọ ihe a ga-alụ. Ọjọọ ya ajụ o. Fana abụọ bido kọwa ya sị na ya ga-achọ ife a ga-alụ bụrụ 1 naira ego 5. Sị m nne see this guy. Na o nwere ife a na-eme mmadụ ọ nara emie na ya ma nkọsị. Na ya ma nkọsị ka ya eme ọgbụ ụja na o nwekwa ike isi ahụ na ịdalị nọ you or excuse me na ọkpọrụri ofu ka pet name. Ya na-asị ya na mmadụ nwere ike ịbata Naija nọ just bịa nụọ nwaanyị ka o dute na-emegbu ya. Na mgbe afọ ime nwafụrụ ha ọ sị na ya maalụ na ọ dịga kabati wee bịa na ọ chọrọ ịmụrụ ya nwa. Na o nwere ife a na-agwa mmadụ ọgwara ya. A na-ekwosị na ya anụsigo ya pụọ bie. Na ọ bugodo ụzọ pụta one day si ka ya jefu cousin ya na ọ gwarakwa ya na o nwere cousin ebe afọ jawelu jesi ya bata. Ịghọtago ya agbakwa nkịtị na-asị ma onwe nwanne ịmago na-asị onwe onye a ga-akọtalụ maka na kekwana onye ị ga-akọtalụ onwere onye ị ga-akọtalụ. Ọ sị m ọkwa na olodade si na ya anụsigo. Ya sị ya ọ sị na ya anụsigo ya si bie pụọ. Hey! Chineke. Ọ sị m mana mgbe ọ na-eme ihe a before kwuo na ya anụsigo. Na o nwee one day o wee na-aba na-ekwukwutie ka ọ kụọ onye ife si m ụjọ ju ya arụ ife anya nwoke ọchakepụ anya. Ịghọtago mana before then na enwego one lady nọkwa obodo oyibo nya ka ọ dị lady wesi anya seti anya up. Ya wesi awa na ya ma setikwa ya up onye ya seti anya up kịta ọzọ ndị mmadụ ebido na-akpọta gị obodo oyibo nya waba anya na-akpọta ka ekwe n'ife omelie. Na onwekwa ife omelie n'ihe anụnwa bụ ihe na-aga na tụrụ di na nwunye. Ịghọtago kama na ya mara na di na nwunye Naijiria dụkwu ka di na nwunye obodo oyibo duto na o nwere ebe ya maara. Ya wee ji maka ya gbafu n'aka doga maka na ya chọrọ ka a sị na-akpọta gị obodo oyibo nya waba anya na o so n'ofu ihe ya ji wee tọ n'aka this man. Ọkwa na anya wee nọrọ na-edi ihe a. So diga wee sị ya na ọ bakwa nke ntị ife nya ịmago na okpechala ya nwalụ. O wee lo that day o wee na-ekwokwutie ya wee welu fon wee kpee eke.